Ndewonu ndị be anyị. Ụmụ ihe nwanne anyị nwoke bịa dee ma laikra nsị ka ngosi unu na-anya unu jos n'anya na-enye ebe a Michael Ekene unu fi ihe ode unu na-enye anya ka unu screenshot anya tupu nkọbala unu akụkọ a nchọ ịkọrọ unu na-enye anya ka unu screenshot anya. So ihe a bụ ihe m post nwanne ụnyaahụ maka ịbịa gụọ akwụkwọ ọ bụrụ link ahụ bụ ihe na link ya ọ bụrụ link ya https ọ bụrụ https www.capitalccg ọ bụrụ ya bụ ihe .ac.uk ọkwa unu na-afụ ya ọ bụrụ link ya bụ ihe ifugie. So chee ka m kliki enye mma ezukọ unu obele ihe emeche mma abịa melu unu dimen mana ka ngosikodi unu obele ihe ịbịa kliki enye na ugbu a kliki gokwe m ya ọ bụrụ ya na-emeghe ya ọ na-emeghe na-enye ka o meghe ọ bụrụ ya ka ede ya courses for international students. Enye m unu link ya na comment section nwanne ụnya mbịakwanyekwu unu ụnya kedu ihe Ekene Michael chọọ ka mmezi chekwelu ka mmechegodi ihe tupu m wee gwa unu ihe Ekene Michael na ya ifuru ya gụọ na ihe ọ bụrụ home courses for international students. Are you international students who want to study in London? Ọ bụrụ ya at Capital City College CCCG. Ifugi, we offer courses for international students, including a wide range of A-level English language and the intensive culinary arts. Culinary art courses. In our we are diverse cosmopolitan college. We are diverse Cheli Cambian 1 minute. Ano m ebe a na-agụrụ unu agbụyago m vidio ka unu fụkwa na m anara ezo unu aghọtago unu n'anya aka m nọ n'ụzọ na-aga so ka ngwaọrụ unu na ka unu fịa ka unu wee mara ihe a na-ekwu oyi a ka unu ayara agụ mmadụ na unu link ihe ka ihe unu chọzi ka onye ahụ mee ọ bụ ọdị unu niile o nwee ndị ga-anụ fanụrụ asa afa ihe fe weli elụba ọrụ mana unu ihe Ekene Michael bịa na-ede ma like ifria ọrụ application process ọ bụrụ application process bụ ihe na-enye ebe a na-ede application process. Here is everything you need to know about the application process for international students. Ọ bụrụ ebe ka ị ga-abata wee gụọ ihe mmadụ nwee ike gwa gị ihe ọbụla asị mana ijiri aka gị gụọ ihe ma ọ bụ na asị ọ bụrụ ya bụ ihe ọrịa overseas agent family overseas we work with overseas agents ọrịa overseas who assist international students with their application to study in the UK. If you would like us na family agent already dive their browse ba mmadụ nye gị link chaala onye ahụ unu chọọ ka m bịazi amebele unu application mmemelu mmadụ one chekwelu ọrụ email fabia na email ka ọ na-acha purple color iklik enye kịta ife email fa ọrịa bụ ya courses fee maka ndị na-ajụ ego onye iklik enye ifu igụbana ị gara edebe nwe ike na chekwelu ọ bụrụ lemma ya ọkwa lemma ya ị ga-eklik ihe niile adị highlighted ị kwesịrị iklik gụọ anya wee extract ya the major information enye unu link unu chaala onye ahụ unu afụ gị ọ bụrụ visa and immigration ọrịa read all the information we will need about applying the study. Ọ bụrụ ya bụ ihe mana ka m klik godi nke a ide learn more ka m klik ebe ede learn more bụ a ọ bụrụ ya ka m klik ya ọ bụrụ ya mere ọ bụ ya na-emeghe ya ka ekwe o meghego
Nenin Obria Megelia. Courses fee for international students. Oria vary depending on the course you would like to study. Oria be here, you know, agree. Obria Julie Nina. Kedi. If you give international courses fee, Obria be here. A level 2 years, 10,000 pounds. Obria be here. Nkabu Grand Escoffer diploma 5 months. Nkabu 5 months. All 13,000 pounds. If you advanced ground Escoffer, Obria be here. Gumi English. When they name 12 weeks. 2,040 pounds. 2,040 pounds. Here we will address for more phone for bofa more daily for email. Fana like kali email. Fana like you did. Munga ne dekeli yourself. Oboni nke so gime also go boy. Obro general courses for international students. Obria Julia. So KPOs. What years on my payment? Me ni na warata. If my refund. Oria be. So you know what about Ora for college down here. Capital City College. Ora address for beer. 211 Grave Inn Road, King's Cross, London. Postcode United Oro contact. Ne contact for neighbor. Oro contact. Contact us. You click yengi kwanya kabwa. Umege Obria Chekolin. Ka mmechi go di video ka unu wee na-afụ ọfụma. Nene kedu ka ihe mmadụ chọrọ ka mmadụ mee n'ekwa ọzọ ebe ọrịa bụ ya City and East Linton College nya fanwel our group ne fanwel college ebe niile fanwel nya branch ebe niile nya bụ ọrịa bụ ya the College of ọrịa bụ ya Hacking, Enfield. Famwe mana Enfield, mwe mana East Linton, mwe na Westminster. Nenke Westminster. Obria, ina abadata. Center and location, how to apply. Nekwe how to apply, kwonyaka. Okowale how to apply. Okay. Mmechi yeni na, oye ilunu 30 minutes before mmechi video. Mana nsogbu adịrọ ebe mma na-emezini emu obele mmete mbịa melu unu how to apply mana achọgodi m ngosi unu information a so ihe wee m iwe ekene kwuru bụ na ọ sị na mbịa mmara agwafa m price mmara agwafa afa college mmara agwafa m si na n'olugo mbọsị a si nje wete m University dị na Keska afọ obodo a Finland sifa kwụba 12,000 euros na ihe a na-eme na free. Imagine abụm onye Finland ka m bi na Finland ebi m na UK so ọ bụ ihe asịsị kwụọ si na ihe a na-eme free na Finland so eje m na page chọchakwanụ ka o si share na a na-eme na free from so unu mind kwa ihe unu na-agụ na comment section maka onwe ndị na-eji aghụghọ bịa latun na onwe ihe free akọ na unu wee napụcha unu ego ifuru na ọbụgolu suspect maka onwere international college na abụ free onwere international university na abụ free mana ọ bịa dee ya na comment ka unu wee follow onye like ya wee follow page amam nke follow page ka ọ bịa kọ na unu mụ anwa akwa na enwe ka mara so uche unu dibịa ka nrapụ unu ndewo kesekwenụ ya daalụ nke emesịa ya bụ ndị be anyị onye na-eme ihe uche ya dịkwa n'ihe ọ na-eme maka comment section a na-abụ ụfọdụ bịa dee ofu ihe ka ị bịa ka ọkọ na gị ọkọ nakwa gị aka m adịrị ya isobekwa onye ahụ ọkọ na gị aka m adị ọkwa ya Ekene Michael gbakwala ọgwụ gị ṅụọ